Igbo gonya ma na-ege m ntị, kedu ka ị mere, kedu ka ekesi anya, kedụkwanụ ka mbazi si egwu ji. Afa m bụ Ọmalịcha Ada Igbo. N'ihe onyonyo ikpeazụ meburu, akọwara m na nna gị na nke nwoke na-akpa nkata ma ọ bụ ihe ọbụla a na-akpa akpa. Ụbọchị nke tata, ihe ọ chọrọ igosi anyị bụ etu esi akpa mmemme. Mmemme bụ ihe eji agbasa abacha ma ọ bụ ihe eji agbasa achịcha. Ngwa sonyere m ka ngosi gị ka o si eme ya. Ihe ọ na-egbu agbu a, ebe esi ewepụta ya bụ n'ukwu akwụ, ya bụ igu akwụ ka a ga-atụcha. Ọ bụ na atụcha igwu akwụ ahụ, ya ihe anwa dị n'ime ya ka ọ na-ebechapụ ka o nweke ji nwụọ ya wee kpaa nkata anwa ọ chọrọ ịkpa. Ugbua o bechago ihe niile o kwesịrị ibechapụ na osisi anwa. Ifugoro ya bụ osisi adịgo. Ugbua ọ chọrọ idozi ya bụ ihe ọ ga-eji wee bido kpaba ya bụ nkata. Ugbua ọ chọrọ ịmalite wee bido kpabakwanya bụ ihe anwa. Ngwa sonyekwara m ka ifekwa ka o si akpa ya. Ebe a ka ya bụ ọrụ maliteziri, ya bụ ịgụnye ihe anwa agụnye n'ime ya ka o nwee ike wee ghọọ mmemme anwa eji agbasa ihe.
na-agwa m ebe a nụwa ihe ọ na-akụzi ebe a bụ ya bụrụ na ihe ahụ ọ na-agụnye awa egwu etu ọ ga-esi wee mee ya ka ọ ghara emepụ onye anọghị ebe a agaghị eme ebe eriri anwa na wee egwu ị na-anya efu ka o si wee dozie ya. Etu a ka iru ihe ahụ ọ na-akpa dị ịma na ihe ọ na-akpa bụ azụ ya ya bụ ọ tụgharịrị ya ka o gosi anyị etu ọ dị. Design nke a na adịghị ya dịrị ya dịkwara ebe a taa ka o esikwa dịrị azụ ya ka ị na-akpa kịta na asịkọ ma ụmụ ya pụtachaga so iru ebe ihe kịta ebe a ka ya agbasa abịa be nke ọzọ bụ azụ mana achị na-ejikwe azụ ya agbasa ma ndị Igbo ha na-eji saịdị ya agbasa. Ọ tụgharịkwara ya ka o nwee ike wee kpabakwa ihe ọ na-akpabu. 3 hours later. Ihe a ka ọ kpapụtara ka awa 3 gachara. One day later. Ya bụ mmemme eji agbasa ihe adịgo kịta anụnwa ịghọta na ihe ahụ o ji achọ mma ọ siri na oge etinye ya na ya ebe a iji wee mee ka ọ chọọ ya mma ya bụ azụ ihe ahụ eji akpa ya ka ọ tụgharịrị wee mee ka ọ chọọ ya. Daalụ maka isonyere n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ ka emesịa anụ.